Igbo, mama tata, anyị abata obodo Canada. Ịchọ nwunye bekee ọzọ. Ndị Igbo ekele m unu. Igbo kresono. Ọkwa ka tụrụ gị n'anya. Ndị Igbo ekele m unu. Ahambu BK Igbo. Gịnị bụ aha gị? Aha m Bete Ọlaedo. Ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Aha m bụ Bete Ọlaedo. Adị m afọ 6. Christmas, ekeresimesi. Christmas ekeresimesi. Can you say that again? Ara agbakwala gị o. Alabaka what? Anyị chọrọ isi ofe okra. Nke a bụ okra, anyị ebiechala the okra. I'm cutting up onion here. We want to put oil. What's this called? Ogbono. Chineke gozi yana aha. Jesus, amen. Igbo si, one wetroje, wetorendo. Oga adrai namma. Ise. Nwunye bekee